ana m ekene mmadụ niile nke na-ege m ntị n'oge awa. Biko achọrọ m iji ohere a kene mmadụ niile nyere m aka in one way or the other gbasara my health issue nke karịrị mụ nyekọtazi m nsogbu wee pụtazie n'ilo wee yọọ ụmụnne m ka fanyere m aka. So ekenekwa m ndị niile gbatara m ọsọ enyemaka, both ma ndị kpere m ekpere ma ndị nye m ego ma ndị take care of my situation. I'm ekenekwa onye ọbụla. I really appreciate. I'm ekene onye ọbụla. I don't really appreciate. Chineke ga-agọzi gị. Ekene ngụ m niile ọfụma. Biko achọrọ m iji hụla wee yọkwa biko do ihe dị iche adịgo na ndụ m. Ihe dị iche adịgo nke bụ eziokwu. Ihe dị iche adịgo. Ọ bụrụ before I cannot even come out ready to speak. Ihe dị iche adịgo mana ọ fọchara. So every 4, 5, 6 weeks mara agala abụ ka mara mma continue nkwana anwụ ọgwụ sọ ma adị ọgwụ sọ mmiri du ụzọ ọgwụ. Onye ọbụla na-anya Lord ga-ahụ ihe nnekwu. So the thing was in ebu m aka because for now ajebe m ọrụ lụmata na ihe dị iche adịgo na ndụ m mana agabe m ọrụ for now. Aka nọ n'ụlọ ka nka na nọ steady. Ọ bụrụ na watch some videos na-eme n'ụlọ ọ bụzire nke ịga mountain ada magazi mountain for now eme video until nwetara onwe m nsogbu onwebere. So ọ na-enye m nsogbu. Even I'm the one that taking care of myself, both ego nji eri nri ma ego nji egolo ọgwụ anwụ everything more. I'm not going to work for now because of the health. Mana ihe dị iche adịgo nke bụ eziokwu na ihe dị iche adịgo. Ọ bụrụ na ka ndụ before ihe dị iche adịgo. So biko nwee na-ayọ biko I really need help because time m ejigala aba ahụ lugo since I got my lab today. Biko I really need help ka m were follow ife a ebe ihe dị iche adịgo ka m follow che ife a ka ife agwụ. Biko ihe dị iche adịgo ana m ayọ everybody please I really need your help. I really need help ka m were ga finish my treatment please. Ọ treatment m ka follow biko ọ ka follow mana ihe dị iche adịgo ana m ayọkwa ụmụnne m ụmụ Chineke niile ma ndị Igbo biko I need m enyemaka ọnụ ka anyị finish this thing. Achọrọ m kịta na Chineke nyere m aka everything na na-abenata mgbasize nkịtị ijezi treatment je check up everything mgbasize nkịtị n'ụlọ ofu ebe o nwere ike bidokwa o nwere ike mazi this o nwere ike bazie nke ga-adụzi worst. Biko I really need help. I'm ekenekwa mmadụ niile nyere m aka in one word or other. I really appreciate. Biko no I really appreciate. Daalụ nụ na account number more than this skin please. I really appreciate. Daalụ nụ ka Chineke gọzie unu biko nụ. Thank you and God bless you. Shalom.